Igbo mụrụ nze mụọ ọzọ, Igbo ndị ọma njem ọnụ, ekene m unu n'ụbọchị nke tata. Ya gaziere m nke gị bụ onye ọma na-ege m ntị n'olu. Biko, ihe ọkwa video Governor Eziokwu mee. This is the video that is causing all this problem a na-enwe gbasara Ngor Okpala si Ngor Okpala sịrị. Achọrọ m ka ị gee ntị na nọfụ ihe o kwuru gbasara ana Ngor Okpala. I want you to listen very careful because this man is calling his arrest one by one. He thought because na ọ bụ local government or he once contacted for local government chairman and he thought that na aka ma mkpawe m. Be going round na-ekwu okwu gbasara ndị mmadụ with gbasara mbọsị aka ga-akpalụ gị and also wait for Godwin to come because ya wasị na ọ ga-anachite that you are going to hear from him for defamation of character and also cyberbullying. Biko na achọrọ m ka ị gee ntị na this video. Echefukwana ka ị comment, click your like button and share. Ya gaziere gị. So, good afternoon, guys. Everyone, my name is Governor Eziokwu. Today, I want to share one little story with you. I'm not rejoicing, no, but I want you to mark my word. You know this young man, you see his picture here. This guy you see his picture here, you're seeing his picture here, happens to be one of our brothers from Unto Autonomous Community in Ngor Okpala, local government area of Imo State. This guy was amongst the people his father's land was grabbed. Follow me before you comment your insults. Listen to me. In case you see this video later, now you know the time where you go use am. But I'm telling you what is going on now. They came to our village, they grabbed our lands. And their securities, people they recruited, some militants they recruited to be their security there. Shot one of our brothers. This young man, you see his corpse here. They shot at him, killed him, and they said nothing will happen. And this guy's corpse is still in the mortuary. Do you know what? After some weeks, they returned the same security men that killed this our brother, that by this our brother. They returned these same security people to that place. Guys, do you know the news now? Information has it that these guys, these same security guys, these same militants, these same criminals whom they brought to come and guard the same land they grabbed in our place. This morning, one of them cocked gun and shot at his fellow security. Dear, dear, sir, now go and verify what I'm telling you. Hold on. Shot at one of his fellow security. Ọ bụ ihe na-eme when you think na ihe egbura mmadụ ihe ya, God and nature will meet you. You marched on the wrong soil. You can lie. It does not matter how long it takes. The repercussion of every abnormality must come. As at now, this is what is going on in my place now. One of them, Kokurebe, gbagbuo his fellow security. They will go and twist it now. But this is what is going on. I just got this information that this is what is going on. The news is everywhere in my place now. Igbira mmadụ ihe ya, ọnwa aghaghị ịkpọ gị ihu. No, wait. Ọnwa aghaghị ịkpọ gị ihu. That's the way life is. Ọ wụ otu ụwa dị. Barrister. Nna, anọ m on live section. Don't mention your name. Achọrọ m ka ịkọkọrọla m ihe mere dị a. Ee, ọ ebe ebe Zion ebe ahụ. So the two security people bịa nwebe power tussle Among themselves. Among themselves. Then ofu agba ofu ya ọda. So mgbe oge ka ahụ dara ya adịzi unconscious, nke ọzọ agbakwurukwa nke ọzọ ahụ gbara ya egbe. So oge ọ dara eburuzie ha abụọ gawa na hospital n'Eziama. Ọ nọzi ebe ahụ, ofu anwụọna, then nke ọzọ dị down. That same hospital ebe ahụ anyị si buru ozu that our brother gawa abi? Yes, all the same place. That day anyị jere that anyị jere je buru ozu that our brother buru gawa that place. Did you remember What I said, I'm saying that na ogodi ma gọọmenti shield all these people na ha ga-eji aka ha wee gbuwe onwe ha. Did I say so? Yes, he said Kwa m kwuru ya something like before every youth, abi? Yes. Then I left. Today, Yes. o bidola ka o bidowebe? Obidola na Psalm 91 say that he will rise against them that rise against us. Abi Psalm 35. Nsogbu adị. The same hospital that our brother nọ nwụọ ka ndị gbara ya egbe nọrọ nwụọ today. Yes. Others will pay as long as this God lives. Yes. As long otu a ka ọ ga-erutere everybody who supports evil, otu a ka ọ ga-erutere everybody. Amen. That is our prayer to Everybody. evil. Onye ọbụla should stay, every youth should stay calm. Gbanụ ha nkịtị were n'anya lewenụ ha n'anya n'anya. Ndewo. Yes, Ole ndewo. ole da aha that hospital ka esi bụrụ ozu da our brother pụọ? Ahịa agbala m nchefu. Ka nọ n'isi nkwala ụzọ ụmụ okorobịa? Yes. Ụzọ ụmụ okoro, yes. Okay, no problem. Ana m adị happy ma mmadụ nwụọ, but ihe ọ bụla iji tụnyere mmadụ ka a ga-eji wee tụnyere gị. Whatever the Bible says, in the same Bible you hold, the same Bible all of you lift up, the same Bible today you were in church, all of you conscienceless human beings. The Bible says, in the same measure, in hundreds shackled together, he says, shall God reward you. He says, shall God reward you. The same, whatever you do to any human being, in the same measure shall heaven reward you. He said, in hundred folds. It will hit your third generation. Ya na-eme bụ ihe mmụọ. Little argument, ofu onye aka ọkụ egbe wee gbagbuo ibe ya. This is how sad stories will follow all of them. Ekwuru m ya dada, ọ dị ha ka ọ bụ ihe a. Ọ dị ha ka ọ bụ story. Ndị ọsụlawa. Not in our place. Adịghị egbirira mmadụ ihe ya n'ala Igbo. But this present generation we have today, I wonder. After igbuchara mmadụ na village, do you know that the provocation was so much on our people that so many of us they listening to, we needed to talk to our youth. We need to talk to them to stay calm. We had to plead with them. We had to be on them always. Thank God for this wonderful youth they listened. And I want to thank God Almighty. I want to thank the Shanamite that lives amongst the angels, because as no boya, then the youth will see no need or no reasons to listen to the words of our mouth anymore. They will say, "No, ọ bụ ka unu si ekwu na unu kwuchi egbu anyị." One of my friend na-agụ egwu Promise nke gụrụ kedu aha egwu ya ọ gụrụ ncheta ya, okay, ọ ya gụrụ ịzara m ebere Chineke, ọ dịghị onye dị ka gị, ịzara m ebere Chineke ma m enweghị olileanya o. Ọ bụrụ na Chineke azaghị ekpere. That's why I tell people that without power, you don't know what people will do. You don't know what people will do to you. A bịara gbuo our brother. His corpse is still in the mortuary till today. But I tell you, I tell you, I tell you, asịkwarị na this boy jere oshi, asịkwarị na ụkwụ this boy kpatụrụ that place, asịkwarị if at all this boy had stepped his foot anywhere close to that place to destroy anything, if this boy had gone there even for protest for once, then Chineke echekwala udo mmadụ mụnwa. Let God and nature sweep away everything that has to do with me. But ọ bụrụ ma this boy nọ na community anyị, these people akụrụ egbe gbagbuo ya, and people are supporting evil. Ọ bụkwa na this boy nọ na our market square ebe ọ bara charge phone ya innocently, ha bịa gbuo this boy in the name of worshiping God, grave will open against each and every one of them. Their supporters, watch their end. It may take time. If you like, climb Mountain Kilimanjaro, go and pray. You will come down with your corpse. On here, yeah, I'm that now. I don't know how you will feel if your mother is a widow and somebody goes as far as marginalizing your mother. Doesn't matter how they run their mouth now. Doesn't matter how they run their mouth on social media. Doesn't matter how they talk, because I've seen them, I've known them. It doesn't matter how they package their things. I didn't make packaging. I tell you the way it is, raw and pure. It doesn't even matter the level of insult they fabricate. I don't know how you will feel if your younger brother na-eji egbe gbagbuo ya narakwa ụnụ ala ụnụ. Esi m na ọ bụ Chukwu ka ị na-ekpere. Which God? Where did you import that God from? Everything about you becomes lies. And you want me to keep quiet. Forever this will remain. Forever. It is not today. It's not ending now. Forever. Forever. You meet our children, children, children. You meet the God that begat the God that begat the God in us. You will meet our ancestors, the people that gave birth to the people that gave birth to the people that gave birth to us. Chi ha, that's whom you've challenged. It doesn't matter. And this is to the youths of Mbishi, Ndị Ntu, ụmụ youth Ụmụọdagụ. Do not take laws into your hands, I repeat. Don't ever in your entire life take laws into your hands because they want to corrupt your own satisfied destiny. Don't take laws into your hands. Be patient. Those of you who had reasons to go to school, go back. Those of you who had reasons to train even your uncle's children, train them because you don't know where your own liberation will come from. Be not afraid of anything. Time will tell. This world will never end without any of you becoming governor. This world will not end without some of you becoming president. This world cannot end without some of you becoming richer than your enemies. It's not possible. The world is not ending anytime soon. Bernard, Nnamdi, goodbye from this page. Hold on, let me block these idiots. I should support you even when you are dealing with my people. I should support you even when you are buying my people. I should support you. I should support you. Support you on what ground? Support you on what basis? I never knew. If I had known that Christians, some people who live the Bible, are more wicked than the devil himself. My God. People are brutal. Oh. Ndị mmadụ dị very, very wicked. But let me tell you, this is to show you how karma works. I repeat again for those of you who just joined me. The same security people who came to my community and killed this our brother. They are not security. These are Asari boys brought into our village and one polo, polo, polo as DSS. They added one or two of police officers to them. They came to our village and killed this our brother innocently. They said they are looking for somebody. They killed this guy. People bullied us on the internet. People tried to frame up against us. At the end of the day, you come to our community. If not that we are controlling our youth, do you think you will leave your base and come to our community and these people will spare you? But by wisdom, we need to control them. They will never take laws into their hands. And onye mee ya na our place, we will be against that person. The only way you can defend yourself is go to school. That's the only way. Then go and get your PVC. Go and get it ready. Don't just vote. Don't vote kwala maka ego. Don't vote even any governorship candidate. I will be busy going around in Ngor Okpala. Even if I'm not contesting for anything, I'll be busy going around in Ngor Okpala on campaign for anybody that is running for governorship. Mmarana that you will stand for the people. We will campaign for you. We will make sure you win in Ngor Okpala. We will make sure you win in Ngor Okpala. It is mandatory. The strength, the energy I put in during the last election, I'm going to double it. I swear to God Almighty, I will double it times 10. And I want our brothers, talk to your friends from all the corners of Ngor Okpala. Talk to them. Talk to them. Mberede nyere dike, talk to them. Ịhụ nwa nwanne gị di ya si agawa school. Ọ bụ ọgụ alụwa alụcha alụcha till ụwa agwụ. It is we and them. And let it not be. Don't do it. Na ibu egbe, ibu mma. If for somebody see who, don't try it. Carry with a bad name to our people. It is through diplomacy they collected your land. It is through diplomacy that you will collect it back. It is through diplomacy. Ọ bụghị anaghị alụrụ ọgụ, don't try it. Don't ever try it. Ịnwa anwa any day imagine try or some of us anụ na anatara gị egbe or ijebere ije ije egbe jee rob mmadụ ma ije egbe jee gba property mmadụ ọkụ. We are not from anyị. I don't want to mock anybody. Anyị abụghị those people na-agba ụlọ ọkụ. Anyị abụghị those people bụ ha gbacha their own village ọkụ. Insecurities in their place, they cannot preach the same repentance to their place. Have you seen any of them talk on what is going on in Imo State? They cannot talk. Their pastors, do you know how many big pastors Imo State nwere na Nigeria? Whoa. Ị wụ onye Anambra, ị ka ha enwe sense. You are an Anambra person, you have sense more than Imo State people, but their pastors are holding you in blockhouse. You are the one contributing all the monies they are using. They are flying private jet. How many of your pastors from Anambra, Enugu, na me dey open your eyes now? Ị nwere sense, ị ma ihe. Your reverend fathers from your own side are not important. They've created their own office now. Dem go chop you tire. Dem go chop you since you no wan get sense. Ihe na-emegbuo gị that from Imo, from Enugu, from Anambra, from US, you are only contributing money to come and grab land in Ngor Okpala. Chineke ga-akpọ gị ọkụ. It may take time, believe me, it may take time. Nnọgidekwa na this journey, if nnọgide na this journey, revise ba. They should continue with their evil. They are the ones perpetrating this evil. Did you hear them prophesy that Hope is a good person, that Hope should continue second tenure? As Hope has continued, ọ bụ mmadụ ka a na-egbu. You are building psychiatric hospital. You are building an elderly home, elderly men's home. Which elderly does elderly men's home reign in Igbo land? Hooligans. Every Igbo man does not live in any elderly man's home. Na me dey tell you, it's never in our, it is not in our DNA. If it happens in your own place, it does not happen in my own place. Okenye anyị ka nwa nke ọ na-anọ n'obiri ya nwụọ. Preach gbuo n'onwe nọ n'evil. Evil. Everything you people demonstrate does not have wisdom. Na-ekwu okwu, na-ekwu okwu, some of their media talks will come on social media talking when I'm talking. The thing is all about ranting from your distance. You on your camera and talk. I don't do that with that. I've known it. The worst mistake I made was engaging you. The only mistake I made was engage, was responding to some people that I needed not to respond to. Or in wisdom or in words, not be pride. Who you be? It was a mistake. Unu gburu our brother feel unu ga-ala scot free. And I will look at you and laugh. Many of you, what should ihe ga-atụgodi gị egwu bụ imechiri ihe ndị a niile ịbịakwa Ngor Okpala ya agbakwa gị nkịtị na-ele gị. We look at you and laugh. Atụghere ahụ ị na-agba ọsọ na village nke gị nwe filu nọ nọ na Ngor Okpala. It's just that we have sense. Just that we have sense. Anyị achọrọ, there are things we can't do to humanity, but we beckon you to the God of nature and knowledge. These two things is what our people will win with. And I keep telling them, don't ever in your life aplanekwala si ka ije kidnap mmadụ ọ ka ịgba moto mmadụ ọ ka ị bọmbụ ụlọ mmadụ. No, no, don't go, don't try that nonsense. I will never, never support. Ime ya, wash off my hands. But remain steadfast. Watch. Mmadụ bịa campaign for Senate na Ngor Okpala, were this particular matter, were this court judgment, you come to my village to campaign. Should be somebody like me. You will come as a senatorial candidate. You will come now as a House of Reps. You will come. You will come. Ị ga-abịarịrị ebe ka anyị. Ị ga-abịarịrị Ngor Okpala ka ị bịa mee campaign. That's the biggest local government in the whole of Southeast. So you will come. Ị ga-abịa. Ngor Okpala, we don't speak only one particular Igbo dialect. Oh. I want to open your eyes. In Ngor Okpala, we have, you understand? We have different tongues that you as a stranger cannot hear in Ngor Okpala. I'm shocking you for the very first time. You don't know. Enwe ebe ya eru. Otu ndị upe si asụ awụkpa ndị ntụchi asụ, kpa ndị ntụchi asụ awụkpa ndị ụmụahịa gụchi asụ, kpa ndị ụmụahịa gụchi asụ awụkpa ndị amaala eji asụ, kpa ndị amaala eji asụ awụkpa ndị ọbụrụ eji asụ, kpa ndị ọbụrụ eji asụ abụkpa ndị obokwe eji asụ. Ị gaghị ama nke a. Okay. Ọwụkpa ndị eziama eji asụ nke a eme anya. Time will reveal a lot to you. I only pray if you are a youth from our place, you were youth na Ngor Okpala, beckon on this. The cheat has ended. Onye be ịzọ governor, allow us to talk to him. Let us agree on one thing. You must fall into that agreement with us. And ọ bụrụ second term, ịsị anyị chere second term, you begin to take action. No, we will not listen to you. We will not listen to you. It is first time. Ihe anyị chọrọ imewu ya. Imewu ya. Don't come and tie road for us. Iwin ya, don't tie ya other part of Ngor Okpala. Don't tie for us. We will tell you one thing we want. Only one thing. That's what we want. Ifeli ime ya, Chineke akpọ gị ọkụ na that office. So ị bịaruo na our place, ị bịa ịchọ governor, adịghị ezoga anyị ezoga. Ị chọrọ ịzọ governor, ịchọ ịza senate, anyị ga-ekpoje gị nga ị ga-enọdụ isi. Anyị ga-ekpoje gị nga ị ga-anọdụ isi open ka m kwuo ya. Ị ga-adụrịrị isi si lee ihe a gwa gị mee ihe a gị mee ya. One thing only, that's all we want. We bet everything. Ga-ahapụziere anyị na ije deliver gị. That's what we want. Then gị bụrụ gị bụrụ zuzugharịba ime mistake ịzọga senate ịbụ onye Owerri zone ịzọga senate a na-emegbu ụmụnne gị a na-emegbu ụmụnne gị gị were aka foduo but iwe senator iwe senator eze nwe onye wuchi chukwu mere gị ebere ka ị nwee ticket chukwu mere gị ebere ka ị just ị nweta ticket ịzọ governor. Chukwu mere gị ebere inwe ticket ịbịarụzi anyị agwazi anyị echere gị anyị echere gị ịnọ n'ime ịnọ ịnọkpa gbadaba anya gbadaba anya ewere sogbu ụmụnne gị n'anya senator senator ga-egba nkịta hapụ okpokoke nọ federal house that one cartoon that one no dey he can go you see onye nke Ngor Okpala nọ federal house he can never smell there again. Wicked human being ibi irewa ala you will see. Agwagaghị m gị ya korokoro I go come your kindred. The last election I was in your place na I go still come back your village, repeat your sins before your kinsmen. You will see it like this. It's a promise. My words, my life, my blood, my vein, everything. Cannot kill our brother and go scot free. If I gbuwa our brother maka Chukwu and go scot free, it may take time, it may take years, but we'll preach it into the heart and the chronics of these our brothers. Ya mechie n'ekpere unu ga-ahụcha poster this guy nwa onye na-emetụ unu aka o go and pray but ị hụrụ picture this guy egburu egbu we will make sure na ọ nọ everywhere, both airport road everywhere. Unu ga na-afụ unu na-agbafeje unu na-afụji ya unu na so that your conscience, let me see how you talk to that your God. We will print his pictures, his posters everywhere and place it everywhere. Unu na-agbataje unu na-afụ ozu onye unu gburu. And if it's possible, our youth should consider ije ga withdraw ozu this boy na mortuary that particular day. You people should consider jee withdraw na ozu this boy na mortuary, buru na ozu this boy butere nụ ha. That should have been the best. Buru jee na mortuary withdraw na ozu this boy buru ya butere ha. Mad people. Ị ga-abịa n'obodo onye ọzọ ichie kingdom ịtara ya ha na-eche by now, by now ahụ agwụla ịtara ya na ọha ji by now. Have you seen any Ngor Okpala person bụ egbe baa n'ime ọhịa ga nọ ndị threaten gị? We don't do that nonsense. It's not as if we don't have, we have capacities, but we don't, we won't be able to do that to you. We don't pass that kind of rubbish. We don't pass that kind of rubbish. Ebe ka anyị ji arọrọ ọbịa. Look at the kind brain they are giving to you people, and the Nigerians defend rubbish. I never want open na eye o. Contribute money from Anambra, from Enugu, use and come build church for Ngor Okpala. Okoko irecha imecha business gị weta ego gị. Eche m ma ndị Anambra, ndị Enugu, ndị Nnewi unu nwere sense nọrọ tụwa na ego contribute money. Ọ ga-eme unu bam n'anya wop. A ga-erigide unu rigide unu rigide unu rigide. Ọ sịla m imepe unu anya sef because unu achọghị ịma ihe ọkwụ unu ka a na-edi kwa ọkwụ unu akpa is your media boys ka a na-edi inu to come and tackle me on the social media. So make una contribute money. The ones wey my people don contribute to carry go church for other places, you know, the two mention two pastors. I no mean priest o. Anything wey Reverend Father get for him adoration ministry, if him dey comot, no be him get am. Na still Catholic communion, na still Catholic church get am. You no know. So that those ones, I no dey count am for them. That's why many of them dey use wetin they get, dey use do charity. Many of them dey use whatever they have, they get to do charity. But these private individuals who runs church, and they open your eye, anything wey they do, no be any Catholic you get, and that's why they dey drag. I don't want to be a Catholic because they want to secure everything they have made. I no go open your eye too far. I just give you this one. This one say na say I pity you. Otherwise, nka just gbag nkịtị because finally I'm onye Imo State o. Fine, all these people. My annoyance be say they dey deal with my innocent brothers. If no be so, I no go talk to you. I go just keep quiet, dey look you and them. A na-eri gị. A ga-eri gị. This year, a ga-etagodi gị 5 billion. That's my prayer. 5 billion ahụ ịtụọ ya ka ebe the money jega Imo State. Feel like no get sense. Feel like no get. All day they gallivate, they talk, blah, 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 they look you, they laugh. If I want do, if I want do sentiment, I no go tell you all of these things. I go just keep quiet, but enough for pretend. But ọ dị ekwecha m. So I na-emepe gị anya. You never build industry for your place. You wan build pure water company for Ngor Okpala. You wan build where they produce candle for Ngor Okpala. Woo! The good news before I leave here, before I leave here, let me tell you this thing. The good news is that the people will shoot our brother. Victor, I ga-ekwu after now. I ga-ekwu after now. I ga-ekwu nwanne, I ga-ekwu. I ga-ekwu. So, total our brother, Victor, are you aware? Total, no, total persons ha gbugburu na our place now. Ndị police, ndị ke echefugo m ndị ka abịara that time, gbagbukwa one of our brother. Ndị nka ndị ka na-awụ ordinary vigilante bụ pump action agakwa gagbuokwa our brothers. Gbuo this our brother. All total of mmadụ abụọ ka ha gburu. You understand? But guess what? Kasi bitterness go by. Are they more comfortable than your great grandfather? From your great grandfather put up to your father, to your mother, to your useless life ote nọ now. Majestic, and this is not a real account. Ka m so gị blocking. I was only talking so that you hear what I'm telling you. Ị gaghị aghọta ịnọ fa. People adịghị aghọta ihe a na-agwa ha. So, but guess what? Today, na so God be. Many of all those useless idiots, they wey dey support those things. I weta nha gị sef gị area wee ebe ị nọ kpọnwụọ. Ana m agwa gị beans like this. Just megodi sin godi one thing against nature. That's what we want. Anyị eme gị ihe. Now let me shock you. Anyị kwarala domike. Ha nchi sụgba achọrọ m ije olu mbishi sụọ ya ọkpa ọ dị. Achọrọ na ndebe ka anyị ghọta ihe m gwa gị. E nwere mgbe ndị China bịara ebe ka anyị bịala ala anyị bịa were ebe a. Ha na-ewu ya na-anyị mọzụ na-anyị mọzụ jee jụọ ndị ma na ihe mere ni e wegidere ha oo, the then governor na-aba ake ha ọsọ ka agbara ha esi n'ala anyị fụọ mgbe e meghe the thing na-eme ya na-eme ya na-eme ya enwere na nga o jedoro the whole ha niile ma ndị kenyuko na katapila ụkwụ ha azacha ụkwụ ha ha chada ji abọ ji ụkwụ ha ha chada abọ ji eji ha ọsọ shi n'ala nga ọkpala fụọ. Then anna m bekee si ụwa aka ọgụ ya lụrụ mbụ ụwa gị ruru na aka atọ ike agwụ ya ụwa aka ọgụ ya alụọla mbụ ọ gaghị iru na aka abụọ ya ike agwụ ya. Mmanụ gbuchara nwaanyị lohulahụ mmanụ gbuchara nwaanyị lohulahụ ebe ka anyị bịakwa na-agarị na shop ịhụrụ ịhụrụ ihe jiri na ndị a nwee sense. Mmanụ gbuchara nwaanyị were egbe gbagbuo nwaanyị gị bịakwa e nwere one boy eji ere drug one boy ejere drug anyị jebula jekwa kashi ebe ya chụọ ya ọsọ before anụ na that boy alohulahula na ilenu ihe mere na dị security men idiots now. Ị ma na ha na-ejekwa vurukwa the same pump action and that white Hilux again ha ji bịa gbagbuo this our brother n'ime ahịa. Ihe mere ha fools ụnụ alagbuo ohi eji ha ahafụ ee ebe ahụ anọghị jebe na ka onye ka ejere drug jebe ya o ya nye ya nye ha drug ma ọ ya enye ha ego. The boy the onye karị drug ewerekwa drug nye ha so agagidela ha agagidela ha jee ke akwashi abala abala ọ dịrọ abala nnọ gara aga ha alahụla nwoke kwa na ke this boy eji ha anata drug jee nga ahụ jeshia o ya nye ha drug ha gbaa the boy sadiki ya na-enye ha ha ababale nwatakịrị ya chi kuru n'iti na moto pure kidnapping kọma this boy gara ịgba nkịtị ịda achọ miss video ahụ nga elela ahụ nwatakịrị kuru the boy agbaghata ha agbaghata ha nwa nwaanyị ha ele akpa drug the guy vuru ha bụ ndị security nọ n'ihu chọọchị to show you the kind of crime ndị a commit. Ọ bụ the same crime bụ ihe ndị a commitiri n'Ọsụ emechara ha n'Ọsụ ahụ ha na-arụ ọnụzi pari passu with those unknown gunmen ọkwa the same people today. Since isi na-aga, let me speak this one now on a normal Igbo so that people will understand. Since isi na-agagharị ejegharị n'ala Igbo ifutugo ka security very in this recent time three securities nọ one place onye nke aka ọkụ egbe suddenly gbagbuo his fellow officer. The other third one ewere egbe jụọ ya why you go shoot and God ya agba onye nke atọ. The two of them aga hospital ofu anwụ asa today. Let me tell you one thing that goes with life. This is the same words I use on those unknown gunmen terrorizing every part of Imo State. Mark my words, read my lips. Ala Imo ga-eri gị. Imo will swallow you. Now, this boy now, these people who shot this our brother, who were there claiming Gbogboga, that the governor authorized them to be there, nothing will happen and all that. As of today now, shebi they have, okay, they have risen, and one of them now okay. Victor, ha burula gas selling there and some of his properties. That was what these guys, the atrocities they committed as at 3 days ago. They went to that guy's place that sells drug and asked the guy to settle them and give them drug and still find them money as usual. The guy said no. Although our village did not interfere, we kept quiet. Until when they now tried to carry the, they were carrying the young guy's property, our village kept quiet because we've told him not to sell drug in the village again. Until they now tried to carry the young man's child, a little child. They were about committing kidnapping. Our people now came out in mass and resisted them. Just from that day till today, one of them cocked his gun and shot at one of, and shot at his fellow security there. This is what is going on. Then go sweep this one under carpet. Now, this guy who shot this my brother, I want to actually mepe anya ndị Igbo ka unu fụ ihe our religious leaders na-eme with our leaders. This guy gbagburu this my brother, this our brother from my community. This guy who shot this guy dead now. Ị ma na ọ bụ onye Igbo. Ị ma na ọ bụ onye Rivers State. I will look for his picture either later today and repost it again. Ị ma na that guy awụ onye Igbo. Mana ọ batara na my soil gbagbuo our brother. Yet these people retained him. Ha na-agbagharị Hilux o. Okay, they, anụrụ m ya anụ, Victor, anụrụ m ya. They charge the guy to pay over 400,000 naira. They came to kidnap his child, Koro Koro. And if you see them, they will be driving Hilux that the government gave them coverage. Oh, you know that this guy who shot this our brother was not arrested. He was not arrested till today. That was why they were busy gallivanting up and down with pump action. As of today, one of his colleagues cocked gun and shot at him dead. Ala Ngor Okpala eriela gị. The same way, in the same measure, in the same, ọ bụrụ ma mbụ nwa ọkpụ na Mbishi, the same way, ala Ngor Okpala ga-eri isi the whole unu. Ala Mbishi ga-eri ma onye kwetara ịbịa abịa laba laba accident aghaghị ịkpọ gị ihu, because your spiritual father na-ekpe ekpere ka mmadụ nwee kidney failure, so accident ga-erikwa gị in one way or the other. The other one matara onwe ya gba ọsọ. Ala Ngor Okpala ga-erikwa isi ya. The one na-esi ya, ya bụ Buga Lord, onye isi packaging Buga. Somebody said, "You mean some of them are not Igbos?" You see those security men there, they get pump action, who writes DSS in their back, at their back. They are not members of DSS. Oh. They are members of Amama Security Network. That Amama Security Network is either owned by Asari Dokubo. Those guys whom you see there claiming they are guiding Ngor Okpala, they are protecting land, they grabbed land. Oga, they are not from Igbo. Onye gbagburu this our brother abụghị onye Igbo. Anyị wee jụọla ya ogo. But let me tell you, luck ị nwere well well, luck unu ncha nwere wụ na that this boy abụghị from my kindred, ọ bụ onye ọkpụ direct. Unu ka amata, but even at that, we provoke nature against all of you. We provoke nature against all of you. Weda Hilux ha nọ n'ime ya, ha ga-eji aka ha rie onwe ha. Youth leader is here. Youth leader just commented now. Honorable Samuel Obinna just commented. He confirmed this thing. Even the CP confirmed that they are not members of the DSS. Then what stops you from arresting them, Commissioner? Commissioner did the matter like this. The area commander, the DP at Umuneke did it like this because money is now. As soon as they contribute money, they shout, "Amen, Holy Ghost fire." They use the money, they bribe, they do, they cause so many chaos. And so they sweep the matter under carpet. But guess what? It doesn't matter how much they give you. Nature ga-egbu go. Ala Ngor Okpala ga-eri go. Ala Ngor Okpala ga-eri isi go. Ala Mbishi ga ọ ga-eri isi gị. But ọ bụrụ ma ihe ị na-ekwa support arụ bụ because na enwere one thing ị na-again, and that thing you are getting, you are getting it indirectly from the soil of Ngokpala. Ala ga-eri isi go. You know, amongst all of you now, there's one person, he's not watching me now. You are the one I'm talking to. Ala Ngokpala ga-eri isi gị. Will provoke nature against you. Ala Ngokpala ga-eri isi gị. We will provoke the soil against you. Ala Ngokpala go chop una head. That place he say na ebe ero Jerusalem go chop una head. But the worst there is this: no Ngokpala person will lift up knife, even kitchen knife, against you. It will come naturally. The only thing I permit my people to do is this: J school, J school achọ Victor, onye ọbụla youth leader na ya, every youth gaba school. Politically, onye ọbụla bụ ịzọ governor, hapụ na appointment. Thank you, my brother. We will speak life into existence against them. We will. Ihe ama na ihe ama na a na-enwe obodo enwe. Let me shock you again. In those days, do you know why ndị be anyị a na-eji egbe je oshi? Do you know why our people does not carry gun? And that's this is one thing I reminded my youth them that day. Everybody was provoked. You know one thing I reminded them that day? I saw this thing with my eyes. I saw elders doing this thing before me, and that was why I reminded them. Now, our village, Anomia, I have witnessed when in our village, our elders bupụtara ndị iche kụọ ọfọ life, kuchie ọfọ, pụọ abọ, that any of our youth jikwara egbe jee oshi, jikwara egbe chọọ ka ọ ga-esi gbuo mmadụ, na isi ya alọkwala. That is one thing that controls our people. I'm not supposed to let you know. Iji ha na-egbe gaa jee ka ije zuo oshi asị nwa afọ nga ọkpala anyị. Many villages na-eme ya. That is why we didn't grow rich abnormally. You hardly see our people, all those who na money misro, you know, they our place, because we respect what our fathers told us. We respected not this kind of yeye chief and tradition. Many of these traditional leaders they have now, nonsense people. Mgbe anyị nwere eze ọpụrụ m ịzụ ha ntu ọ mgbe eze nọ, people like eze na nka ordinary nze that time nwere ebube. These people ejiga politics maybe everything. Our elders, our elders, do you know that in our place, I want to shock you. I want to give you something now. I want to give you one tip idea. My people are here. Honorable Acho is here. Victor is here. Many of our people are watching here. If I'm lying now, they should tell me I'm lying. Do you know that in our place those days, enwere mgbe ọ na-abụ ruo, if you are from our place and you go to township and stay too long, for 30 years we didn't see you, one day, any day village remembers you, the elders will come, ha akpọ gị ụdọ eji eji ọnụ akpọ mmadụ ụdọ, onye gị hụ onye na abroad eshi aka baa moto, even o nwere ike ịlọta with shoe. I'm telling you, guys, I'm hungry is really doing a great job here. Insult is part of you guys. It has become, that's what you guys does. If you scrutinize Governor Ezioku very well, your papa, your elder brother, put five of your brothers together, may not watch Ofuaka Governor Ezioku. And you mustn't be here. You do not necessarily need to comment or insult yourself. Okay, somebody said it happened in his compound. Good luck. Igbo wu Igbo na-eme ihe m gwa gị. Till today na my village, isi ọnwụ, isi ọnwụ. Do you know that? Do you know that in those days in our place? Say I look stressed. No, I'm not stressed. Although I've been busy. Just came back. Now, listen to me. In our place, in the same Ngokpala, Ifuru otu ofu shi were egbe today gbagbuo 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 onye tikwu uniform ibe ya. I'm just trying to give you a tip. You will see. Ị ga-ahụ shege. This is the last thing I will tell you. Other ones are secret kept. Ọ bụghị village ga-apụta a na-akụ aka nzu n'anya a na-agba ewere akwara edemanya. That's not what we do. We live in nature. That's who we are. Even Achogo, they said he has, I mean, Acho Samuel say he has witnessed it. Roland Akanwa Joshua says he has witnessed it. Another person say he has witnessed it in his compound. Let me now shock you again. Do you know that in those days, if you keep coming to our village disturbing us, if you keep coming to village, you steal, ị gaa n'ime ọhịa, izu oshi, people will not see you committing that thing. In our place, so maybe no eye sees you doing these things. Brother or brother or bruda, according to ndị Hausa. Do you know that in the village, I know they tell you charm, ihe mgbaga gị wụ pure. That soil where you enter, they match, they do anyhow, they talk anyhow. Ọ ga-erigo. Ọ ga-erikpa gị. Ị ga-eji anya gị hụ ya. Ọ ga-eri gị kpa. Wom. No noise. Nkwuchara this last one now, I will tell you one thing again. See, let me share this thing with you now. Ị ma na inyegide nsogbu ahụ nyegide nsogbu ahụ ndị oki na ebe ka anyị akpọ gị ụdọ through nature. Achọghị m ịkpọwa ihe ndị eji eme normal thing, just normal like this. Ha bụọ gị ọnụ with ọnụ a kpọọ gị kpọọ mmụọ gị kpọọ gị. They will call your spirit, call you, call you. One day you will mumutiously come. They will lay hands on you. If we lay hands on you, that is the end. Agwaga gị na our place. Ịmabe ifube ihe. Lastly, there was a time few months ago, kidnappers were disturbing on the road of Ngokpala. You saw it, right? You heard it on the news. You saw it everywhere. They were disturbing. It is a police stop them. Do you think it's police that stopped that? You're wasting your time. Now we indigenes, all of them they involved in that thing. I nwetachara ha. We got all indigenes that are involved. We got all. Jụọ onwe gị ka ebe ha nọ. Did we make video and post for you? Akwesị na anyị amara ihe. Did we make any video and send to you? Did we make any? Did we boast about it? We kept quiet. We kept quiet. In our village, I'm going to close with this song now. The song says, enwere ihe anyị na-eji eme oyibo amaghị eme. Enwere ihe anyị na-eji eme oyibo amaghị eme. That is, the song means there are things we do that the white man does not know how to do. Ndewo. This is the reward from the God of nature. And many more will pay for it. You see this boy? Unu ya eji aka unu na-egbute onwe unu. Unu ya emecha isi this boy ya ebuta una downfall complete. Go and write it somewhere. Ndewo.